nna m gwara m sị na ọ bụrụ na nwata nwee chiọma n'elu ụwa na ọ ga-enwe iro, mana ilo dị n'agwụ anaghị etiwu nwata. Mbọsị ọbụla ikpebiri na ndụ a na ị ga-abara onwe gị uru, mbọsị ọbụla ikpebiri na ndụ a na ị ga-akpata ego, nwanne m, ị ga-enwe iro, ị ga-enwe ndị asịrị, a ga-akpọ gị onye ọgwụ ego. Ọ ka mma ka akpọọ gị onye ọgwụ ego na ọ bụrụ na ị na-eme ọfụma. Jụọrọ m ndị na-akpọ gị onye ọgwụ ego na ha agwọrọ ọgwụ ụbịam. Nwanne m, o nweghị ọgaranya n'elu ụwa afa ya na-ezu ezu. Ọgaranya ọbụla a na-akpọ ya onye ọgwụ ego. Ọsọkwa gị bụrụ na ị na-ebunye ndị obodo unu ichie, na ị na-eke ha 1 bag of rice, na ị na-akwụnye ha n'ọkụ, na ị na-eme ha odegwu, ọtụtụ ndị mmadụ ga na-akpọ na ha onye ọgwụ ego. Nwanne m, jụọ ha na ha agwọrọ ọgwụ ụbịam. Nke ịbụa, ọ bụrụ na ị bụ nwoke na ị na-eme ọfụma, nwanne m, mara amara na eji afa gị kụ asị na line. Eji na-eji afa gị ame gị akụ asị n'obodo. Ọ bụrụ na ịfụa ama na ịfụrụ, ọ bụrụ na ịbata asị na ịbata, mana ọnụ kwuwe bụ afa mmadụ. Nwanne m, ọ ka mma ka eke oke n'aka ị ga-ama na o nwere onye akpara asị.